Igbo, ekene m unu, ekene m nwoke, kene nwaanyị. Asị nka chi tata bụ orie ritere anyị ihe ọma, ka ihe ọma mere nwoke mere nwaanyị, ka anyị dị ka echi na echi adị agwụ agwụ. Ise ụmụ Igbo, ihe m chọrọ ikwu n'ụbọchị taa, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu oraifite nwa Adama, anyị na-akpụ arụ n'Oraifite. Ihe chọrọ ka m kọwara onye Igbo ọbụla bụ ihe ị kwesịrị ịma pụta ihe. Walk O gods of our land, your ancestors. They are not asleep, but their mindset ndị ụkọbịa n'akụkụ, maka na ijide ya mindset, ọ ga-ahịa gị nnukwu ahụ ime ihe gbasara ọdịnala, ghara inwe obi abụọ. Ka m gwa gị ihe ị mara, the world population as of today is about 1.6 billion. N'ime this population a na-agwa gị ha, India and China is almost like half of mankind, because India has 1.something billion and China has also 1.something billion. In fact, two of them put together is almost 3.3 billion. Do you get? So India and China is half of mankind, and the entire Asia, they are not Christians. They are either Buddhist, Hinduist, Shintoist, and rest of them. If you to Arab world, almost entire Arab world are Muslims. Latin America, where you will even see small Christians, Latin Americans, Europe, and the small part in Africa. Let me give you Nigeria as an example. Christians and Muslims in Nigeria is like 50-50. Yes. Then there are some countries in Africa were almost Muslims and the other religion. You get? So don't be thinking that you are in a four corner of your father's house or in Nigeria. You are thinking that every other country are like going to Okanderi. Let me tell you one thing. Do you know that the 5 richest men on earth, none of them are Christians? Do you know? Do you know that the 10 richest men in Nigeria in the world don't attend crossover night? Are you surprised? Do you also know that the 3 richest men in Africa are not even Christians? You are surprised, but it's true. Do you also know that even richest people in Nigeria are not part of your crossover night every year? So, get back a crossover night email previous years. Devil must obey. My year of abundant blessing. Okay, last 5 years, your year of abundant blessing. Last 4 years, your year of breakthrough. Last 3 years, your year of open doors. Last 2 years, your year of miraculous breakthrough. Last year, my year of basket full of blessings. My dear, this year is about to finish. It's in less than 1 week.
2020 is gone. And some of you are still preparing to go to another crossover night. Why must you keep practicing one thing, doing one method, using one method of doing things, and you expect different results? Is it not time for you to come back to Odinana? Yes, because Odinana is original. It's where your ancestors stand. And you will get their blessings. It makes so many things easier in Odinana. If you are conscious of what you are doing, I still insist that you can do 70% of all your Odinana work yourself. Yes. If you like, come closer to me. I will teach you how you can be doing those things. But first and foremost, ị ga-akpọtụrịrị chi gị, gị na chi gị erikọọ maka na ọchị bụ ụzọ. Ịkpọtụ chi gị nọ ka activate the inner spirit so that you will be conscious of whatever you are doing. After doing that, my dear, some other time, and the other things, you can do it yourself. If you are conscious of what you are doing, after the first time, my dear, subsequently feeding your chi, you can do it yourself. Yes, you looking at me, you can do it. Either an angruben nagi, igemia, no more cable. And so many times, as long as you remain active in your spiritual consciousness, some of those things, some of the things you can do it. Ekwuru na mma akụziri unu ka esi alụ ụfọdụ ọrụ n'ọdịnala Igbo na gị onwe gị, mana na ị ga-abụ onye kpọtụkọrọ chi gị ka gị na chi gị kwụrụ. Na onye bụrụ chi ụzọ gbawa onwe n'ọsọ. Ọ bụrụ na imesie ihe ndị akpọtụrụ chi gị, some of those things you can do it yourself without akwụghị mmadụ ụgwọ ma ọ bụ dibịa ma ọ bụ eze nwaanyị ka o mere gị. By so doing, you are awakening the inner powers. Odinana is not a religion of our conventional religion. Nke ga-eme ndị mmadụ ka ha daa idedu na mmụọ. Odinana requires you to be awakened. Ọ ihe nnekwu. Ana m akpọ onye ọbụla unu tighata na ọdịnala. Maka n'ime ọdịnala na ihe na-esi na nke onye akarịa. Ngozi na ngwube nna ga-eso gị. Ịda idedu na mmụọ ga-akwụsị. Mmadụ ama na-erizi gị ọfịs. Ọnwụ ihe ghọtara n'ihe m kwuru. Ị ga-afụ my WhatsApp number. Ma ọ bụ ka m kpọọ my WhatsApp number 0805 78 37 672 Ugochi tubelu oraifite. Then nwe ajụjụ jụọ m ihe gbasara ọdịnala. Abụ m onye nkụzi ọdịnala, onye na-agbasa ozi ọdịnala n'ala Igbo. Aga m akụwara gị, aga m enyere gị aka n'ihe ọbụla na-agbagwoju gị anya. Udo dịrị unu. Ka ị nwetara ya ozi ya, like ya video anyị, share ya among your friends. You can subscribe to our YouTube channel ka ị nwee ike na-enweta nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Udo dịrị unu.